Zamia, ọwa ụlọ otu onye n'ime ezinụlọ anyị. Onye kwuru na-ekwu maka ya? Onye nwe ya? Kedu ihe ọkwa na onye kwuru na-ekwu maka ya? Nwa akpada ka ekpe ya nwa akada. Nọ na geeti erisi ọrụ, ị na-azụrụ ya uwe, ị na-akwụ ya ụgwọ. Imere ihe niile nwanne na-emere nwanne. O ruole mgbe a ga-ekpe ekpere ezinụlọ ugbu a, ya eme onwe ya extraordinary. Ya wụrụza ya nwa ndị nwe ebuwe ọnụ. Biakene o. Dede, zadena ajụjụ. Za ajụjụ ajụrụ gị. Ele ihe mere akada ji oso ha emega ekpere emege n'ime ụlọ. Onye m si ma jụọ. Unu gụpụrụ ya, gị gwa na anyị. Toku na chọrọ ịbanye allegation na-ararụ na hụ na-ebe anya allegation. Akada gị na akada ụlọ ọgbọ. Unu ya na-aza ana. Elekwara ihe o mere unu. Ọya bụ nsogbu unu ugbu a. Ọya bụ nsogbu unu. Gwanụ. Nwa di, biko, gee ntị. Ị hụrụ ekpere nke a na-eme ugbu a, nke a na-akwado ime ugbu a. Ọ nke ụmụnne, ọnwụ nke ọbara, ọnwụ nke anya anọ a nọ nga. Hapụde n'akada, biko, hapụ ya. Agwa okay. Nsogbu anọ. Adanne m, ịhụla na ọnwa Igbo ole ka tụrụ aka. Ekele ekpere na family. I ga-agụpụgo onwe anyị because I am a member of this family. Shite na di gị gbara za I do. Ụkọtụmọrụ ga na chọọchị ote za I do ka Mike kebrọla. Shi na family anyị shote gburu family ka gbopụ. So mụ na adanne m anyị ka nọ na family nna anyị. Otu a. Ịnụkwu ihe m na-apụta. Anyị ka nọ na family nna anyị n'ụmụ ha ọkabi. Ụnụ kwanụ nọ n'aka unu. So ebube ọnụ unu a ga-ebu family by family. Buru ma ị buru adanne m. Lanya. Ihe mere na ọ ga-eso anyị n'ekpere a. Ọ bụ na ọ bụ ya ga-abụ nsogbu ugbu a. Mebiri anyị ekpere, ọ ga-eso anyị n'ekpere. Ozuolunu. Mgbe ọjọọ anyị na anyị mara sọ ọjọọ anyị. Daddy, reign l'amour, ibudike nesia Jehovah, idebube Jehovah. Ati
Whatever that is not planted by this shall be uprooted. You have a problem now. Look at the light for you. Are you moving on the camera? We're going to try to do it. Na fanna na wa na monso amen. Ekele jiri Chukwu na nni a o wetara life. Madam. Ma go mga mwache ngeti. Iwore ọnụ. Ngwanụ mege bịa so na ni bi enu. Ha nọ nọkwa ya. Ha. Wait. What you mean there? You see the area. Hey, Useba. Ọbụrụ nkwupụta mmehie gị ga-anwụ ugbu a. Ọbụrụ nkwupụta mmehie gị ga-anwụ. Onye nche anyị, ọ ga-eti mana ọ bụ onye famili anyị. Onye a onye sekuriti na-echere anyị isi agada nna agawa na sị gaa gaa n'ụlọ ịrụba obodo onye famili anyị ile na anyị na-eyite. Gee ntị, ọ dịghị ihe eso ezo n'okpuru anyanwụ. Ọ bụrụ na ikwupụta mmehie gị ebe ugbu a, ị ga-anwụ ebe a taa. Ọ dị ka ị na-aghọtacha ebe m na-aga. A sị m na onye awụ onye nche obodo onye famili anyị obodo onye mụnwe ọkada anyị na ya nwedo ka anyị siri rileto legara anyị ebe ọba enwere ebe m na-ele anya m so ihe a na-eme nga amawa ebe oshi wedụkwa onye akpa aha mana nyomakwu anya ka Chineke kpughekwuo ebe ihe na-eme anyị si biko onye awụ na-agaba aga na-aga chere nche. Fada, biko hapụ ya security man anyị. Biko hapụ ya onwe. Ọ dịghị ihe mee n'ezinụlọ a nke ọ na-ama ihe banyere ya. Fada enwere n'ihe ọ dịghị awụ ihe a na-akọdụ na-akọdụ. Onye enwe ihe ọ mara. Ọjọọ enwere ihe ọ ma ọwụ onye nche anyị ka ọ wụ. Nna biko gawa o. In the name of Jesus Christ of Nazareth, come back here and confess. Come here and confess. In the name of Jesus Christ of Nazareth. Confess! Holy Ghost fire! Holy Ghost fire! Confess! Kalababa! Holy Ghost fire! Holy Ghost fire! Confess! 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 Holy Ghost fire! Confess! Fada ọkụ fada chere a na-ekwu fada biko ka ọwụ akọrọ ekwensu biko madam ịma na ịhụrụ n'anya nke ukwuu ịhụnanya nwere n'ebe m nọ rajọ na ya wete nke ọga ọ karịrị akarị.
Okay. Omsta tomatoes na ose. Were nke nke gị adashiala m gị no? Hey! Madam! Hey! Hey, Lile, hello! Madam! Were ya Ore ndomi ka o zuru gị. Ya wụrụ boxers. Ya wụrụ singlet. Ya wụrụ zuru gị were ọcha gị naanị gị. Hey, madam, ịgbali alọ. Hey! Hey, madam. Ọmịiko gị na-eme m. Eziokwu m. Ama m onwe onye ị nwere. Inwe nwanne inwe ikwu, inwe ibe, nwe nne nwe nna. Onye o jide ka mụ na di m kpọbatara gị. Were gị ka nwanne anyị, were gị ka ahụ anyị. Madam, unu agbaliala. Unu agbaliala. Ụdịrị ịhụnanya gị na ọga na-enye m nga. Ịhụnanya unu na-enye m nga. Denu nwa Sanders m yi. Ọ wagachere m ya. Eziokwu. Echi gara aga. Gị bịakwa na were ego ose ga m aka. Chineke gọzie gị nnọọ. Madam ịgbaliala o. Akeda, ọkụ ị na-like salad, fruit salad. Madam ị na-ajụkwa ajụ. N'oge enwere m some na kitchen. Emege bata bịa were nnọọ. Madam Chineke ga-enye gị ụmụ. Nye gị plenty children. Were ụmụ tee nwa gị gburugburu. Okay, madam, can we there? OMG. Shima, emeghe mgbamgba maka na ama m na ime ụmụ ị ga-ewere ịhụnanya ahụ chife ebe ụmụ gị nọ n'ahụ m anya. OMG ebugo ụmụ niile nọ. Akaja. Akaja. Gawo. Nya. Oh, onye mege m ihe. Gabiko. Akara. Gabiko. Na mam na iwe nna nwanne. Me kpọrọ gị nọ, kwuru gị ka nwa. Ka nwanne nwoke. Oga. Okay, kwuru. We kwuru gị nọ. Mere gị ihe ọma. Ka ihe ọma m jụọ kwuru gị ihe ọjọọ. Ị gazi na ata nwunye m afọ. Ata m afọ. Oga biko. Iwe wela gị. Oga biko unu egbula m egbu. Unu egbula m egbu biko nụ. Ohi m ji na-erishi ụmụ ndị owo ka m werecha ihe niile nọ n'ụlọ gị ka m chekọrọcha ma ụlọ na ihe niile tinyere onwe m mana ama m na ị nwere ụmụnne echi m hụrụ Ojionu ka m nọ ntihu si ọ ga nwechara ụmụnne. Ihe ha na-akpọ edifice ọ bụrụ ndị aga abịa n'ụmụ ha ọkabịa ha ma mkpọkụrụ ụlọ ha na-eko ha bịa lelee ihe mmanụ ohubara nga cherekwala onye ka ewu olee ihe ịchọga gị ịlara mmajugo iwe onye ga agba nkịtị. Ị chọrọ ime onye nwụ ideele anya n'ezinu ideele anya n'ihu mere onye mmiri biko ga akpọla nwanne nwoke ma sọ na ya sị na nwunye nwoke abịala. Nwanne nwoke ọ nọkwa ya? Chere nwanne gị nwoke ọ ga ka madam onye nwe ụlọ na ọ nwanne m nwoke ga-agasị ya na nwunye nwoke abịala. Asị ma capillary ma asị ma irrigation mụ na nwanne m ndị emepe ọnụ.
Nwunye dede. Nwunye dede. Obiọma akpagbuola m ịhụ gị. I know. Lekwa ihe ego dede m na-ekwu okwu n'ahụ gị. Ego dede m na-ekwu okwu. Unu ma nwunye alụ. I know. Nwunye nwaanyị alụ n'ụmụ ha ọkabịa. Ọ ga-awụ irute otu gị hụ ya, ya hapụrụ mma. Lekwa gịnị. Thank you. Nwunye dede. Ojionu. Biko, you're welcome. You're welcome. Thank you. Ịmaka. Ide mma gị biko. Ide mma otu ede. Iri mma otu ede ụmụ ha ọkabịa na-elezi gị anya. Thank you. Dede nkwen. Nne m ịmaka. N'oke ọtụ ka be mma. Gị kpụrụ wig gị adịka ọnya. Nna ihe m hụrụ taa n'ụzọ. Onye nna ahụ na Lagos ke. Isi ebe ya dịka obe. Ebe ihe na-akwụ ụwa onye jụrụ ajụjụ ya na. Chineke. Hold up, ya maịkwanụ. Ya ejichie gị. Hey, you're welcome. Obiọma akpagbuola m. Nne m Obiọma kara akpa m. Obiọma ka akpa m. Igodo tire. Ndị ụlọ kwanụ. Nye ọbụla nwe onwe ya. Ihe a nwanne di m. Nke di m tọ. Amakwa m na ọ ga nwere nwanne nwoke. Ọkwanụ si ya? Chere mgbe ị hụrụ ada nne di m. Asampete. Ịhụ ya? Ihe nne di m yigbu eyigbu. Okay. Ọ chọrọ gị ebe m ọma na-elo. Onye ga-ere ọgbaghara chekwara ma ya n'ebe nwunye gị nọ. Agaga. Nke mega ihe niile. Ogbu ala ọbara. Ka egbu ha akọ. Household enemy. Ọga. Mgbe ahụ ka m ji mata na ị nwere ụmụnne kemgbe ahụ ọ bịachara ka m ji gawa na ke abalị dị njọ si eme ngwa ngwa nna ya nwacha ma m ji yiri ọgbaghara tiga ebe ụmụnne gị na nwaanyị gị nọ ohe ọgbaghara ji akwụga kemgbe nga nwee je eko mgbe niile. Ihe ọzọ m chọkwuru ime ewu amamshe fada ga-abịa taa. Amamshe taa wụ ụbọchị ọ ga-abịa mana ohe m ji sime ewere ọgwụ m na abalị ọjọọ chinyere nnarị ụmụ niile rie ya nwụọ. Asịkwa m anọkọta m na-ada ajụjụ emebi ihe nke asị nwanne na-aga eji anyị egwu. That's okay. Hey! That's okay. Okay. Iji kọwara gị ihe a otu ọ ga-esi ekwe gị ghọta na otu ọ ga-esikwa wee tọ gị n'anya mana ọ ga-atọpịa gị anya. Ọmarịcha nwaanyị anyị na-ahụ ebe a ọwụ nwunye dede m Michael. Oh, nwunye dede anyị Michael. My senior brother. Michael.
I'm telling you. Hey, the madam say, oh, when your ma, a sound pity. Oh, can I do the yarn? I know. Look on the bigger, didn't As some can go and K. De Demiana. I'm jiggling him. Nanyam. You can say what I mean. Okoyo was say, Madame on happen. Oh, I'm happy in a waste my time. Is your co guard the rose? Cha. I'm no gaha the cheese. My nigger look a logubiko. Robioma. Guinea wog. Or saucy I'm working on a I know. Up good in young because I may be a more like celebration. I can go but Sunday. I know. Oh, we ain't got to whirl. I'm so man, I got my BH. He says, Sabano, na can't ya, Otu, Evo, and Mavia. I know. I know you were. My ama, I am with them. Bye bye. Dalo. Chai. Kaya mo ito di ka. Come on, that's now the day. I'm the man who knows the one they know about where. I'm going to walk up and be a pie side and don't know more. I want to tell a question and was drinking a happy. You go, H man, Jesus Christ, Baharania. In a Bible, say, make a garden, Baharana. Biko kutara lehe biko kai bahara ya odinka biko kai bahara odinka kai bahara oni emela melo bahara biko bahara eji bahara Kristina ni bahara biko bahara biko bahara deka Jesu Kristi bahara ni biko kai bahara Alright, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray! We love you all.